Mama. Oh. Mba ya ajụkwu m ma ọ bụ ekwuo m otole ka m were ya sie ofe nwa. Pọnga ga-agụta ihe m gwara gị biko. Yes, ma. Ịkwa n'anya o. Wanyi sameri anyemu miri kam wanyi sameri anyemu miri wanyi sameri anyemu miri kam. Ini kota Igbo. Prophet. Biko enwere anọ m ka ndị mmadụ na-ekwusi onye ọbụla bịara ebe a ada agba aka ala asọ onye ọbụla okwu ya gbokputere na tempụl ga ndị na-amụbeghị ha nwa ha bịa ha na nga ha na-ala ha kụchiri ụmụ n'ala ara onye ibi dara urute ha na nga ya dọwara gị ibi gbara aka ibi ma ndị bụ ọrịa mmenwu ndị bụ ọrịa chere ma ndị bụ ọrịa isi ma akwụkwụ ma ntamimo ụmụ ururu ọrịa ndị a na-arịagasị ndị mmadụ gbasụkọ ụlọ egburu bịa nga gị kwochiri ọrịa wụsa onye ahụ awụrụ nwa njọ njọ ọsọ lawa ozugbo nnọperele m kwogbu samba I would never be the last person to come here. Enwere somebody, a particular person na-adịkwe m rahụ ụra onye enyere m nsogbu nga ọ ga-awụ onye dịle m nsogbu m kwesịrị iburu mbibi oche eji aka m bigbuo ya mana asị m adịrị m eji aka m ebigbuo ya ka m hapụrụ ya na ndị nsọ ka ha lụọ gbarịa biko achọrọ m ka ichenjiere m nwoke adreesị chịpụ ya n'ụlọ obi kwaga ya n'ụlọ ọzọ nya achọrọ m adreesị ị ga-enye ugbu a ka ọ bụrụ n'ala mmụọ ebe ọ ga-awụ banye nweshi ike ishi ahụ ushi ịpụta ụwa ọzọ ihe mere m jiri bịa Anụghị m na anụ arụ ọgwụkwana m kpọrọ onwe m isi m gịnị asị m ka ịgbanwe ichenjiere m onye ahụ adreesị anụghị m na anụ arụ Emmanuel weketere m isi gị anụdị m na anụ ahụ weketere m isi gị ọwụdụ m nwa chọrọ ịnwụ asị m ka igbo anụghị m na anụ ahụ weketere m isi gị You are in the right place. Otu a. Ugo ọbụla jụrụ na agagharị ya. Once you step your feet here, a level on me. Otu a. Emmanuel. Otu a. Ima ha nwoke a. Ebu m ahịa n'isi. Ebu m ahịa. Emmanuel. Lere m anya ebe a. Kpọrọ m aha nwoke a ugboro 7. N'ime nga. Anụghị m na anụ arụ. Nwoye. Eluigwe, wenu nwayọ. Ọchịchị obi gị ka a ga-emere gị. Otu a. Mkpa gị ibu bịa ka a ga-emere gị. Otu a. Eluigwe. Kama ndị m na-ejere ozi si ga-achọrọ ha obere ego. Agwa m eziokwu, ị ga-achọrọ ha obere ego. Na anụ n'eluigwe ekete m isi gị. Biko ego a ga-enye ha ọma arụcha ọrụ ka tupu arụmọrụ. Ị nọ n'anụ arụ. Anọghị m n'anụ arụ. Emisi gị. Emisi gị anọghị m n'anụ ahụ. Ekete m isi gị. Onye amma chere m aga wetara ha obere ego ka m weta dị obere ego. Emmanuel!